wụ na bụrụ nwoke ịtụwa nwaanyị ime ọkụkọ ya mụọ ọrụ ebi nwata nwaanyị atụbaghị ime ọkụkọ na ya mụọ ebi maka na agba agba anya na-ekwesị atụghị ekwesị ka ọ dịbe na ọkụ karịrị mmọnwụ be n'ọnụ ụkọchukwu ebe ịmụ na ọ na-adị gọzie achịcha gọzie mmanya kpọrọ ahụ na abala chukwu mana ọ na-adị were achịcha nye ndị ụka nwa ọrụ nwe nkwụ mana kọrịta ụka akpọrọ na-akọ nkụ ọ bụ ịzọ nwoke dị nkwa azọgbuo ai me kwuru ka a na-eme Lalu cukup lupa ya.